Udogachi, ekele m. Biko, order. Ka m kpụfuru n'okpu. Aha. Udogachi, ekele m again. Mamano. Bọọlụ taa eyi ndị Igbo na-atụ ilu si agha eyi alaghị eri ngwụrụ. And otu Udogachi ji dowe ihe ha otu olesi adị. Dutu anyị na-atụ afọ plan anya. Football schedule awụ something ana manya ma itekala ụra gị change ya. So match taa wụ Achara versus Amanze. And here was second to the last group stage. Yeah. Because Umulogo ga-achefu ya with ndị ọkwọ ọhịa. Match ya kwụsị iwe echi, but due to anyị nwere meeting Udogachi General ụmụnachi. Even though he na-eri ihe mkpagbagharị ya ka eme ọtụtụ. So ha ga-agbazi bọọlụ ahụ on Tuesday. Venue. I'm talking of Umulogo and Achara squad. See the boys. Sorry, sir. Le como de clear see watch. I got ball. Because the Amanze. These are the officials. Otu onye na-agba bọọlụ, mmadụ abụọ na-agba bọọlụ. Ndị ọka nkalishi agbanyela muzzle. Otu osisi alaghị awụ forest. Ha tụgharịchala ndị ka ọzọ abịaghị. But ha si kamajishi nkụ na ọgwụ na ihe gị me agaghị hụ otu onye Amanze field a agaghị ime eme kama ya si nyekwe ndị Achara walkover ya wụ 3 points. So ihe dị important dị awụ o mere ma chi ekweghị onye ụta atalị ya. Ama ekele our formal financial secretary and his brother La Peter. To extent o luzuru nwanne ya nwoke ya nwekwe the courage ịbịa represent ya the entire village oshi Amanze. Biko ama ekele unu. Dịka unu ji bịa unu egosila the sportsmanship in you. Ana-eji anyị ihu na ya tọbụrụ. Agakwa n'isi unu bịa gbawa ndị a. Otu aja wụrụ elu nga na. Ndị niile nọ nga awụ ndị Udogachi Batloni from ụmụ ngwa. Ifeanyi for chairman Umulogo. Ya our vice. Ka Kochi, but today, how referee, ka onye Amanze, ka kwa Amanze, Peter kwa onye Amanze, onye ka avutu ọbabilo otu ndị ka gị saba, onye ka we meka from ehume, mụ a we meka ewike, ndị ọzọ ga ndị anụ ebe ala egilita ndị Achara. Achara kwen, referee. I hand over the field for you. Cha. Udogachi kwenu. Come closer. Always joke with an Asha, by now, I just was off. Man, I'll open a time. Maniki Krakan Kenyan and Lamania, a Hubela. So I made you her as FIFA rule demanded in football. Men, you know, they walk over 3 points and 3 goals.